Igbo ekele m unu. Aha m bụ nwa Adugo-Chioma. Ihe nche ịkụzi ụta bụ ilu Igbo. Ihe o ji bụrụ ọpụrụ iche bụ na m na-akụzi ugbu ị na-amụta. Chọzi m na-akụzi osi ebe a na-apụ osi ebe a na-apụta. Chọzi ka unu bụrụ ụmụ kwuneriza. Ka ọnụ na-achọrọ ịmụta m na-ekwu kịta isoro m na-ekwu ka o wee na-abanye. Nke izizi m na-akụziri ụta bụ otu onye tụọ izu ogbuo ọchụ. Ngwa. Otu onye tụọ izu ogbuo ọchụ. Nke abụọ, anụ gbaa aja ọsọ agba ya aja egbe. Anụ gbaa aja ọsọ agba ya aja egbe. Ehe, ya mere ị na-asụ Igbo oge ọbụla gbaa mbọ fụ na ị na-etinye ilu n'ime Igbo gị ka o wee na-atọ ụtọ, ka ị hapụ ịdị na-adazi ka nwa Akụna Elizabeth. Ịrata ehe, onwe ihe unu na-emebu ụnụ ha mee gbaa izu akpọghọ gị si mbanụ nne nna ọ bụrụ ka esi eme. Otu onye tụkwa n'izu ogbuo ọchụ m kwesịrị ị na-akpọ m ka anyị wee na-etikọ aka ọnụ were emekọ ihe ọnụ. Nke abụọ, anụ gbaa aja ọsọ agba ya aja egbe. Onwe mere gị ihe ọjọọ na-amịgharị dị nwanne nnekwa m anya mụ na gị anụ gbakwa na aja ọsọ agba ya aja egbe, maọbụ ihe ọbụla maọbụ onwe mkpapụtarụnụ abụmalọ ka a esi wee si ka esopa di ya anụ gbaa aja ọsọ agba ya aja egbe. Ị na-ata Igbo gara abanye ifugosi wee ada na ntị ọ ka esi eji ekwu okwu. Mgbe ọ bụla ị hụrụ ihe onyonyo a n'anya metụrụ m aka n'akara ịhụnanya tinye okwu na ngalaba okwu tụsaa na ozi a ma sonyekwe Nwaada ka ọ dị n'ụbọchị ọzọ.